Igbo ndị ọma ekelekwa m unu ndewono nke onye na-eme dị mma ya gaziere ya oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Fraịde abalị mbụ n'ọnwa 11 afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. Abụ m Ezinne Mmadụ onye ji ngwugwu akụkọ nke taa. Ụlọ ọrụ nkesa ikikere ọkụ latrik amapụla ọkwa mweghachi nke ọkụ latrik ka edozichara ihe gbalụ n'ihe metụtara okwu mbubata mmanụ gas nke mere na steeti Abia na Alaba. N'ozi nke ha zipụrụ ndị ahịa ha, ndị isi nke ya bụ ụlọ ọrụ gosipụtara afọ ojuju na ewetaghachila ikikere ọkụ latrik, na-ekwu na mbubata nke mmanụ gas ha amalitela nke mere na igwe mmepụta ọkụ ha ebidokwala rụwa ọrụ ọzọ. Ụlọ ọrụ ahụ kelere ndị ahịa ha maka ndidi ha nwere nakwa nghọta ha n'oge ahụ aka lọrọ ha ala, ma na-emesi ya ike na ha adịla njikere ugbu a ị na-enye ọkụ latrik oge niile. Dịka mbubata mmanụ gas ha maliterela ugbu a, ụlọ ọrụ nkesa ikikere ọkụ latrik na Aba na-ekwupụta ugbu a na ha adịla njikere ị na-enye ọkụ mgbe niile, ebe a na-atụ anya na ha ga-ebelata otu ọkụ na-esi apụ oge ọbụla ma hụ na enwere usoro inye ọkụ latrik nke ga-abụ nke ga-aga nke ọma n'otu aka ahụ. Dịka a na-aga inwe ntụliaka ọchịchị kansụl eyiri gadị n'abalị 2 nke ọnwa Nọvemba bụ echi Satọde n'afọ 2024, otu pati ndọrọndọrọ ọchịchị niile na steeti Abia abịanyela aka n'akwụkwọ nkwekọrịta maka udo, na-ekwe nkwa na ihe niile ga-aga n'ụzọ dị n'udo n'oge niile nke ntụliaka ahụ ga-ewere ọnọdụ. Mmemme nke nkwekọrịta maka udo ahụ nke ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka na steeti Abia bụ APSEC merụbere bụkwanụ nke ha nọrọ na ya kpọkọta ndị nnọchiteanya nke otu pati dị 10 n'ọnụọgụgụ na steeti a na ngosipụta nke ịdị n'otu nakwa nkwudozi ike maka ntụliaka ga-abụ kpoo. N'oge mmemme ahụ, onye isi oche ụlọ ọrụ APSEC bụ ọkammụta George Chima mesiri ya ike mkpa ọ dị na ndị niile ga-arụ ọrụ n'ogo dị mkpa na ntụziaka nakwa ntụliaka ahụ ga-abụ ndị nke ga-enwe njikọ aka n'ọrụ iji hụ na ya bụ ntụliaka ga-aga n'ụzọ kwesịrị ekwesị. Otu pati Labour nke steeti Abia na-ebo ebubo na enwere adịghị n'otu nke gbapụtarala ihe ugbu a n'otu esi eme nkwadebe maka ntụliaka ọchịchị kansụl ga-ehi odo na steeti Abia, na-ebu ụlọ ọrụ na-ahụ maka ya bụ ntụliaka na steeti a bụ APSEC ebubo nke ịkpagheri agwa ụfọdụ. N'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu, Honorable Prince G.O. Ndubueze, onye na-arụgodo ọrụ dịka onye isi oche nke otu Labour na steeti Abia, bụ onye kwupụtara na ụlọ ọrụ APSEC nke ọkammụta George Chima nọ n'isi ya na-achọ ime ka ntụliaka ahụ a na-aga inwe ka ọ bụrụ nke wuruwuru ga-adị na ya site n'idegharị aha ndị na-azọ ọkwa, na-enyekwe mkpesa na nke a bụ n'ihi nrụgide nke aka ndị dị elu na-enye ya bụ ụlọ ọrụ. Honorable Ndubueze bụ onye nyere nkọwa na ụlọ ọrụ APSEC bụ ndị nke na-ebipụtala aha ndị na-azọ ọkwa nke otu pati Labour n'abalị 25 nke ọnwa Ọktoba afọ a, metụcha obere oge ha ewere aka ngwa were hichapụ ya. Ndubueze mesiri ya ike n'otu pati Labour ga-ewere ohere ọbụla nke iwu kwadoro iji tụọ ụlọ ọrụ APSEC mmehie ha n'anya, na-esi ọnwụ na ime ihe n'usoro bụ ya ga-eme ka ntụliaka ọchịchị kansụl a ga-enwe na steeti Abia echi bụ Satọde abalị 2 nke ọnwa Nọvemba bụrụ nke ga-agaziriri werere. Ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Abia amapụkwala ọkwa nnwụchi nke ọtụtụ ndị a na-enyo enyo maka ogo dị iche iche nke agwa omekome, gụnyere inweta ngwa ọgụ ndị nke iwu megidere n'aka ndị a. Onye na-ahụ maka mmekọrịta ọhaneze na ndị uwe ojii bụ DSP Maureen Chinaka kwupụtara nke a n'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'isi ụlọ ọrụ ndị uwe ojii nke dị n'Ụmụahịa. DSP Chinaka kwuru na nnwụchi ahụ
bụ nke mere bụ akụkụ nke mgbalị ndị siri ike a na-eme ugbu a iji belata agwa nke mpụ na arụrụ ala na steeti Abịa, dịka nwụchiri 110 ụmụ nwoke nakwa ụmụ nwanyị dị 31 maka ịda iwu dịgasị iche iche. Na njikọ ogbugbu nke gburu Maazị Jacob Udo gbara afọ 78 na nwunye ya bụ Odoziakụ Dorcas Jacob gbakwara onye gbara afọ 73 n'oge na-adịbeghị anya n'Itumba Ụzọ kansụl Bende. Ụlọ ọrụ ndị uwe ojii nwụchiri mmadụ 3 maka nke a. DSP Chinaka kpughere na ekwentị nwoke ahụ nwụrụ anwụ nke enwetara ugbu a na-egosi na enwere ihe jikọrọ ndị a na-enyo enyo na ya bụ ọdachi nke merenụ bụkwanụ nke dugara na nwụchi ha. Onye kọmishọna ndị uwe ojii na steeti Abịa bụ CP Daniel Esa bụ onye nke Danladi Esa ekwupụtala ọnwụ nke Victor Udensi, onye ọrụ ụlọakụ Zenith ngalaba ya nke dị n'Ụmụahịa, ya na mmadụ 2 ndị ọzọ. Onye kọmishọna ndị uwe ojii a onye kwupụtara nke a mgbe ọ na-atụpenye ndị ntaakụkọ azụ ma na-akpọgharị ụfọdụ ndị a nwụchiri anwụchi n'isi ụlọ ọrụ ndị uwe ojii nke dị n'Ụmụahịa. Ọ kọwara na Udensi bụ onye kwụsịrị n'akụkụ olokoro nke isi kọt gburugburu kansụl Ụmụahịa South n'elekere 8 nke abalị ka o mechichara ọrụ nke ụbọchị, mgbe ndị ogbu mmadụ kpakwa n'egbe bụ ndị kwudoro ya n'ike, ndị ji ụgbọ keke. Ha nwara ịnwụba ya n'azụ ụgbọala ya, mana Udensi siri ọnwụ ma guzogide ha ma gbalịzie ịgbanaha ha ọsọ, nke mere ka ndị a obi tara mmiri gbaa ya egbe n'azụ ma hapụzie ya mgbe ọ dara ọbara na-agba ya ka osimiri. Ndị mwakpo ahụ gbalịkwara iburu ụgbọala nke nwa amadi a were rie mbọmbọ, mana nke ahụ ekweghị ha omume, kama ha zutekwara onye ọkwọ ụgbọala Camry ọzọ na-amaghị ihe na-eme, nke na-enwekwana ihe o bu n'obi, ebe ha gbabakwara ya egbe. Mgbe ha na-agbalaga ụzọ Ụbakala, ndị ọkpa egbe a kwudokwara otu onye ọkwọ ụgbọala keke n'ike, onye ha chere na ọ chọrọ ịkụnyere usoro mgbapụ ha ụkwụ, nke mere ha jikwara gbabara ya egbe nke dị oke njọ dugarachara n'ọnwụ nke ndị a. Ọchịchị etiti enyela ihe metụtara mbirimbi nke ọnwa 9 maka ndị niile nwere dọla nke ha dowere n'ebe ọzọ na-abụghị n'ụlọ akụ ka ha jiri ohere a were webata ya n'ụlọ ọba ego. N'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu na ka nnọkọ otu kansụl NEC na Abuja pechichara, onye minista na-ahụ maka nhazi ego nakwa nke akụnụba bụ Wale Edun kwuru na gọọmenti ekpugheela ụkpụrụ ọhụrụ maka ụmụ Naịjirịa ịkwụbatawa dọla ha niile bụkwanụ nke na-adịghị n'ụlọ akụ na-enweghị anya ọbụla nke a ga-etire ha n'akụkụ a. Onye minista ahụ nyere mmasị obi ike na enweghị ntaramahụhụ ọbụla a na-aga inye ebe a na-agaghị enwe ụtụ ọbụla a ga-amakwasị maka ime nke a, ebe a na-agaghị enwekwa ajụjụ ọbụla a ga-ajụ maka ego ndị a ga-abata n'ụlọ akụ. Obi onyeisiala ekwuola na ụkpụrụ nwogharị ụtụ isi nọ n'ihu ụlọ nzukọ ukwu ala anyị nke a na-eme ugbu a abụghị maka steeti 19 dị na mpaghara ugwu, bụkwanụ ndị nke a na-eji okwu a na-achụ. Ndị gọvanọ nke steeti ndị a dị 19 nọ na mpaghara ugwu jụrụ ịnabata ụkpụrụ iwu ahụ, ọkachasị atụmatụ nke mmezigharị nke ụtụ VAT ịbụzi nke a ga na-ekesa n'otu ebe siri wee nweta ya. Mana n'ozi nke onye nkwuchite ọnụ onye isi ala bụ Bayo Onanuga zipụrụ na-ekwu na atụmatụ ụkpụrụ ọhụrụ ahụ dịka ekwupụtara ya n'ụkpụrụ iwu bụ nke a haziri iji nwee usoro oge adị onye ukwu na onye nta mma n'ahụ ebe o metụtara steeti niile n'ala Naịjirịa.
ọ na-anụga onye ndụmọdụ pụrụ iche n'ozi nakwa atụmatụ nyere onye isi ala Bola Tinubu bụ onye kwukwara na mkpụgharị nke ụkpụrụ ụtụ isi na-aga n'ihu ugbu a na-achọ idozi aha gị nhata nke nwere n'otu esi ekesa uru ndị enwetara site n'ụtụ isi nke VAT. Nnukwu kansụl akụnụba NEC na-egosipụta nchegbu n'ikwu okwu gbasara ụkpụrụ mmezigharị ụtụ isi nke onyeisiala Bola Tinubu zigara ụlọ nzukọ ukwu ala anyị, nke bụ akụkụ nke mkpebi ndị emere n'oge ọgbakọ otu NEC nke onyeisi ya bụrụ osote onyeisiala bụ Kashim Shettima na obi onyeisiala dị n'Abuja. N'ịtụpenye ndị ntaakụkọ azụ ka nnọkọ ahụ bịara na njedebe, ndị gọvanọ site n'ọnụ Sheyi Makinde bụ gọvanọ steeti Ọyọ rụrụ ụka na mkpa ọ dị na a ga-enwe mbịakọta ọnụ n'etiti ndị ọ dị n'aka maka atụmatụ mmezigharị a. Gọvanọ steeti Anambra bụ ọkammụta Charles Soludo kpughere na otu kachasịnụ n'ihe metụtara ndụmọdụ akụnụba tụrụ aro ịgụnye mpaghara South East nakwa South South na mpaghara ebe ndị a ga-arụ ogige nkwakọba mmiri dam ọhụrụ. Onye minista na-ahụ maka ihe ndị si na mmiri nọrọ na mmalite chọpụta na kansụl dị 148 n'ime ala anyị nke nọ n'ihe ruru steeti 31 bụcha ebe nọ n'oke ize ndụ nke oke idei mmiri malite n'ọnwa Eprel ruokwa n'ọnwa Nọvemba anyị nọ na ya nke afọ 2024. Otu jikọrọ ndị gọvanọ na-emetara ụmụ Naịjirịa ebere ugbu a na-ekwu na ha ma nke ọma na enwere oke nhụsianya nke akụnụba bụkwanụ nke ụmụ Naịjirịa na-eche ihu ugbu a, ebe ha jikwara otu olu na-ekwu na ha nwere obi ike na mkpụgharị niile nke onyeisiala Bola Tinubu na-eme bụkwanụ nke ha kọwara na ọ ga-amịta ezi mkpụrụ n'oge na-adịghị anya. Gọvanọ steeti Imo nakwa onye isi oche nke otu jikọrọ ndị gọvanọ sitere n'otu pati APC bụ omeiwu Hope Uzodimma kwuru ebe ndị gọvanọ ndị a kwụ n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu ka nnọkọ otu ndị gọvanọ pịachiri n'Abuja. Ọ gara n'ihu kwuo na ndị gọvanọ steeti dị 36 kwudosiri ike n'ịkwado mgbalị niile ọchịchị etiti na-eme ịkwalite mmepụta nke akụrụngwa mmanụ patrol n'ala anyị bụ Naịjirịa. Gọvanọ Uzodimma gbakwunyekwara na onyeisi nke ụlọọrụ na-ahụ maka mmanụ patrol NNPCL nakwa onyeisi nke ụlọọrụ nchekwa DSS bụ ndị nke ebechara gwa otu ndị gọvanọ ahụ okwu n'otu ihe siri kwụrụ na ngalaba mmanụ nakwa na ngalaba nke nchekwa. Ụlọ nzukọ omeiwu ukwu ehiwela otu kọmitii ọrụ nwa oge maka inyocha ebubo mgbe okpuru na ngalaba mmanụ patrol n'ala Naịjirịa nke na-agbagha akụkọ na-ekwu na ụfọdụ ndị apata ukwu na ngalaba ahụ na-arụ ọrụ dịka ogwu azụ igbochi nyocha nke a chọrọ ime na ngalaba mmanụ. Ụlọ nzukọ omeiwu ukwu ahụ gakwara n'ihu zigara ụlọ nzukọ nnọchiteanya ozi gbasara mkpebi ha ka ha onwe ha nwekwa ike hiwekwa otu kọmitii nke ha ka enwe ike jikọta aka ọnụ mee nnyocha nke akụkụ niile iji hụ na a ga-azachapụ ngalaba nke mmanụ pụọ n'ihe ọbụla bụ arụrụ ala dị n'ebe ahụ. Ụlọ nzukọ omeiwu ala anyị mmapụrụ ọkwa nke mkpebi ndị a ha mere n'oge ọnọnọ ha ka onye ndu ụlọ nzukọ omeiwu nakwa onye isi oche nke ya bụ otu ọrụ nchere oge bụ omeiwu Okpeyemi Bamidele kwadoro otu mkpọtụ uche na mkpa ọ dị na ụlọ nzukọ abụọ a ga-ejikọta aka ọnụ nyochaa ngalaba mmanụ n'ala Naịjirịa. Na mkpọtụ uche ahụ na oge ọnọnọ ha, omeiwu Bamidele chọpụtara na ụlọ nzukọ nnọchiteanya anọrọbuola na mbụ rụọkwa ụka n'otu okwu a nakwa ihiwekwa otu kọmitii ọrụ nwa oge iji nyochaa ngalaba mmanụ a nke a na-ekwu okwu ya. Gọọmenti steeti Rivers akagbuola akụkọ ahụ gbasara n'akara nwaodide na-ekwu na gọvanọ Siminalayi Fubara agbachiela ụlọọrụ na-ahụ maka mmanụ patrol NNPCL nakwa ụlọọrụ mmanụ ndị ọzọ na steeti ahụ.
n'ozi nke onye kọmishọna na-ahụ maka ozi na nzirịta ya bụ Warisenebo Joe Johnson kwupụtara na gọọmenti steeti Rivers na-akpọ akụkọ ahụ nke ụgha nakwa nke ndị mmegide na-achọ ịkpachara anya na-emebi aha gọọmenti steeti Rivers. Ọ gbakwunyere na gọvanọ Siminalayi Fubara kwenyesiri ike n'ịkwanyere iwu ugwu ma bụrụkwa onye na-agaghị ewedata onwe ya n'ala ijiri ụzọ ndị isi mebiri nakwa ndị ara na-agba eme ihe n'okwu gbasara ọchịchị na steeti ahụ. Ụlọ nzukọ nnọchiteanya ekpebiela ịmalite nnyocha tọrọ atọ n'ego niile nke ọchịchị etiti nakwa nke steeti gbazinatara kemgbe afọ 1999 iji mata mmetụta nke ibu ego mgbazinye a na-enwe n'ahụ ụmụ Naịjirịa. Mkpebi a sochiri mkpọtụ uche nke onye nnọchiteanya bụ Lanre Okunola kpọtụrụ na mkpa ọ dị ịhụ na enwere nlebara anya kwesịrị ekwesị n'ego mgbazinye niile nke ọchịchị etiti nakwa nke steeti nakwa ihe ndị nke ha jiri ya bụ ego ndị a were mepụta. Okunola kwuru na ndekọ nke ụgwọ niile ala anyị ji ma ndị nke eji mba ndị ọzọ makwa ndị nke eji n'ime ụlọ gosiri na ọ gbagoola n'ụzọ ahụrụ anya n'ime afọ ndị gara aga. Onye omeiwu ahụ si steeti Lagos gara n'ihu na-akọwapụta na Naịjirịa na-emefu ego n'ịkwụ naanị ọmụrụ nwa nakwa ụgwọ ndị nke ha ji bụkwanụ nke dugara n'ịda ụkọ nke gọọmenti na-ada n'otu o si eji ego eme ihe oge niile. Ụlọ ọrụ na-ahụ maka nrụrụ aka ego nakwa agwa ndị yiri ya bụ EFCC n'aha mkpirisi abụrụla ndị na-ekwupụtala ugbu a na ha achịkọtala $248 n'afọ gara aga. Onye Director na-ahụ maka ihe ndị metụtara ọhaneze n'ụlọ ọrụ ahụ bụ Wilson Uwajeren mere ka mara nke a mgbe ọ na-ekwupụta banyere otu eke si na-anya anwụ n'ọrụ nke ndị ụlọ ọrụ ahụ na-arụzu. Ọ mapụrụ ọkwa ihe ịga nke ọma nke ha nwere n'ịkpụpụ ndị gọvanọ mmadụ 4 nakwa ndị minista mmadụ 2 n'oge gara aga n'ụlọ ikpe n'ime ọnwa 12 gara aga. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ahụ kpughere na ụlọ ọrụ EFCC na-enyocha ụfọdụ ndị isi nke ụlọ akụ maka ịdị iwu dị iche iche ebe ha na-enyefela onye isi ala Bola Tinubu ihe ndekọ nyocha ndị mbụ ha mere. Onye minista ahụrụ maka imepụrụ ndị ọ na-ara ebere n'ala anyị bụ Beta Edu. Ụlọ ikpe mkpegharị ngalaba ya nke Abuja edirila du na nchabi ikpe mkpegharị otu na-achụ nta nwere onwe ala Biafra bụ IPOB na-agba bụkwanụ nke ha ji na-ama mkpọpụta nke akpọpụtara otu ha dịka nke na-eyi ọha egwu aka site n'aka ọchịchị etiti. Otu IPOB n'akwụkwọ ikpe mkpegharị ha gbara na-arịọ ụlọ ikpe mkpegharị ka ọ kagbuo okwu ikpe ahụ n'ozuzu oke bụkwanụ nchabi ikpe nnukwu onye ọkaikpe n'oge gara aga bụ ọkaikpe Abdul Kafarati nwụrụ anwụ kpebiri n'abalị 15 nke ọnwa Septemba afọ 2017 bụzi nke ha kọwara na ọ naghịzikwa arụ ọrụ ma nọrọ n'ukwu akwụkwọ n'ala Naịjirịa. Ụlọ ikpe ahụ kpọpụtara otu IPOB dịka otu na-eyi ọha egwu n'ihi akụkọ nke ime otu ahụ bụkwanụ nke onye atọni jeneral ala anyị n'oge ahụ bụ Abubakar Malami onye San gbara mgbe ahụ n'ihi ọ mara ya n'aha ọchịchị etiti. Otu panel mmadụ 3 nke ụlọ ikpe ahụ onye ọkaikpe Haman Baruka nọ n'isi ya yigharịziri ya bụ ikpe ka ọ dịwazie n'ụbọchị ọzọ ka ndị ọkaiwu na-ekwuchite ọnụ otu IPOB nakwa ọchịchị etiti webatachara okwu ikpeazụ ha n'otu n'otu. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ma m lọtaghachi ugbu a nọsi ike ana m abịa. Nnọọ na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gakwa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ azụmahịa, ụlọ ọrụ nshipụta mmanụ Dangote na-ekwu na ọ bụ ihe na-eduhie ikwu na otu jikọrọ ndị na-atụ mgbere ahịa mmanụ patrol Ipman na-enwe gbalụ na isite n'ụlọ ọrụ ha buruwa mmanụ patrol.
n'ozi nke onye na-ahụ maka ọdịdị ngwaahịa nakwa nzirịta ozi nke ụlọọrụ ahụ bụ Anthony Chieji na-abịanyere aka na ya na nzaghachi nyere ebubo nke otu IPMAN na-ebo na ndị otu ha enweghị ike isi n'ụlọọrụ nke Dangote dị na Lagos buruwa mmanụ patrol n'agbanyeghị na ha akwụọla ihe ruru ijeri naira 40 n'aka ụlọọrụ NNPCL. Ka o si na-adị, ụlọọrụ nshipụta mmanụ Dangote n'ozi ya mere ka o doo anya na o nweghị ego ọbụla nke otu IPMAN kwụrụ ha maka iburuwe akụrụngwa mmanụ patrol. Ọ gbakwunyekwara na n'otu aka ahụ ụlọọrụ NNPCL akwadobeghị maọbụkwanụ nye iwu ka ụlọọrụ nshipụta mmanụ ahụ bunyewe otu IPMAN mmanụ patrol. N'akụkọ egwuregwu, onye nkụzi kochi nwoge nke otu egwu bọọlụ Super Eagles bụ Austin Eguavoen abụrụla onye na-ekelele ikikere nka nke ndị ọgba bọọlụ otu egwu bọọlụ Super Eagles ndị ọ nọ n'ụlọ dịka a na-aga inwe ịma aka ntozu oke nke iko CHAN afọ 2025 megide mba Ghana. Eguavoen kwupụtara nke a mgbe ndị otu egwu bọọlụ mechara agba nke mbụ nke ọzụzụ ha n'ama egwuregwu FIFA Go Project dị n'Abuja. Cheta na Ghana ga-ele Nigeria ọbịa n'ịma aka nke mbụ ha n'agbata abalị 20-22 nke ọnwa Disemba nke afọ anyị nọ na ya bụ 2024, ebe nke abụọ ya ga-adị n'ala Nigeria n'otu izu ma agbacha nke mbụ. Ndị nwetara mmeri na ya bụ okwu egwu bọọlụ abụọ ndị a ga-enweta ohere iso n'ịsọmpi CHAN nke afọ 2025 nke mba Kenya, Uganda na Tanzania ga-agbakọta aka ọnụ ma lee ọbịa na ya. Eguavoen kwuru na nka nke ndị ọgba bọọlụ a ọ hụrụ ugbu a tọrọ ya ezigbo ụtọ, ebe ọ na-ekele ha n'ụzọ dị ukwuu. Ịsọmpi CHAN ka edopụrụ iche maka ndị ọgba bọọlụ na-achụrụ aka ha n'ime ịsọmpi ndị na-ehi odo na mba ha dị iche iche. N'ikpeazụ, n'akụkọ anyị bụ isi ụka nkasi obi maka Chief Emmanuel Chukwuemeka Iwuanyanwu nwụrụ anwụ ka emerubere n'ụlọ ụka Cathedral Church of Transfiguration of Our Lord Katọl dị na Owerri, ebe ndị gbakọtaranụ bụ maka ịkwanyere ezinụlọ odogwu anwụrụ anwụ ugwu nakwa ịkasi ha obi. Aka na-achị steeti Imo bụ Honorable Hope Uzodimma nakwa nwunye ya bụ ọkaiwu Chioma Uzodimma tinyere ndị osoyachi nakwa ndị ọchịagha na steeti ahụ bụ ndị bịarachara na ya bụ mmemme. Aka ji akụ alara mmụọ ka Gọvanọ Hope Uzodimma nabatara ozu ya na mbụ n'obi ọchịchị n'elekere 7 nke ụtụtụ taa. Ozu ya bụ nwa amadi lawara obodo ya bụ Ata Ikeduru, ebe edoro ya ụka olili ozu n'ụlọ ụka Cathedral Church of St. Matthew Ata Ikeduru, ma mechazie dọba ya n'ala na mbara ezi ya. Ọ bụ n'akụkọ a ka anyị na-apịachi akụkọ ụwa nke taa, na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ gee ntị maka iri akụkọ a. Ganyekwa aka n'ihe onyonyo anyị bụ Enyimba TV iji mata mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, aka bụkwa m Ezinne Mmadụ na-asị gị ụbọchị ọkpụ isi ga-akpụ isi sisi ka akpọkwa afọ ọnụ. Kachi bụ ọnụ.